ndị Igbo si na o nwere ije anya ga-aga ala ọnụ ga-ya elo mana ụkwụ ga ụkwụ atọ. Maazị Oginliam Chineke oji visemok biko tọdele ntị ịnụ otu ụkwụ nwanne anyị nwoke si ịtọ n'iji ihe ụkọ ngadi egwu na omene marụ ụkọ ngadi egwu na omene marụ ụkọ ngadi egwu na omene marụ. Ofu nwatakịrị okedere lọ nwaanyị ha na-awa ebiri Port Harcourt ka ha na-awụ grafiri ha na-eme oyi na-eriju afọ ọfọzie m nwa o were ruo n'ofe abalị ha ebido isi ọkwụ Chukwu agọzie ha nwata nwaanyị atụrụ ime nwatakịrị oke sekpuru ala wee kelee Chukwu ọnwụ itoolu nwata nwaanyị amụpụta nwa ọnwụ juru ya obi maka bouncing baby boy o weta ụtụrụ igwe nchekwa oge nwaanyị na ọmụgwọ eruole mana ihe ahụ ọnwụ ụmụ nwaanyị ji eletechi ihe ha kọrọ n'ubi nwaanyị asị ka ya tinyezie nwa ya nke obere ka ọ ga-anọchite anya ya chi were fonu ụtụtụ nwatakịrị akpalie tụtụrụ akpa ruo na paakị were banye ụgbọ rute na paakị ebe ọ ga-enwe eke na ọ na-eme ya nchere ịma na-eletịpanya hụ ya ka ọ na-abịa lekọta anyị nwa obi ya si atụ gengem ukwu ya siri mee mgbasa nwa na-eji mpe nwatakịrị eke were udo jiri n'obi gbaa n'aka ọgọ wee kọm ọ makụọ ya chi m o buru ihe n'obu n'obi wee makụọ ya o nwata nwoke ji olololo dọrọ mmadụ kwa aka chi ya banye ụgbọ na-eri shapụ na ọmụgwọ eruole ha na-awe were banye ụgbọ ụlọ eruole nwatakịrị eke na-agba n'ụzọ ya na-ele ya anya ochi na gilasị ọ na-eme ya nkiri ọ fọrọ smọtin ha makpo ngo ka nwanne m ha erute ụlọ kpọ misisi bọsọ misis amapụta akụọ nwanne ya mama mara odikwa ya papa mara odikwa ya ụmụnna rodikwa ha ọsọ banye ụlọ jee nji akwa bịa riele m nri papa m gwara m na nwoke ọbụla nwaanyị na-ekwuru ndụ ya ga-ekwu ogologo emekwenụ ntị o ọ nọ n'ote agwụchitụ nwanne anyị nwoke maka ihe o letere n'anya nwata nwaanyị ewee malite iri nri o ọgọ ya nwoke ebido ịkpụ ya anya ya ekuli ọtọ ihe a na-akpụ ya anya o ihe anọdị ala ihe a na-akpụ ya anya o o were otu ụbọchị ezie ahịa zụọ biko n'ụmụnne m aga m abịa nnama kedu okwenụ ntị ụmụnne m ihe ga-eme enyi m nwoke ga-awa oke ọgwụ ga-awa agwọ ebe arịrịo ewuo olololo